Igbo ndị ọma njem ọnụ Igbo mụrụ nsị mmụọ ọzọ ma na-ege m ntị na na-ekene gị n'ụbọchị nke tata. Biko achọrọ m ka ị na-enegodi this video ezugo mee. Ọ bụrụ na ị na-eneche video echefukwana ka subscribe, comment, share ma ọnụ notification gị. Ya gaziere m unu ka emesịa. Share this video. Yes. Share this video before na kpuo. Ka ndo onwe obele anya before na kpuo. Don't popano ndị sịrị na ka osisi Chukwuma man I greet you brother. Ọnụ ma ndị sịrị na nna m mmụọ mmiri ya mụ sị na ha bịa sị na ha na-ezu ga-abịakwana. Ndị sịrị na nna m mmụọ mmiri ọkwa nje amụ. Kedu ife maanyị eji mụ ya mụ ọkwara ya agbakọta ntị ma ntị anụghọ egburu isi ntị esi kpọọnụ ha ka ngwa ha risi mkpatalụ mmụọ mmiri ji wee nọrọ na mmiri a na-ekwu mmụọ mmiri ekulo nwaanyị ọma, ekulo nwaanyị sala ahụ, ekulo nwaanyị na-ete pawuda, ekulo nwaanyị na-akwa pefum, ekulo nwaanyị na-ata anụ ọkụkọ, ekulo nwaanyị na-eje obodo oyibo, ekulo arụsị na-ebute ego, ekulo ikepụte bute, ekulo asa nwa, ekulo asa mpete, ekulo ugegbe dị ya, ekulo dobu nwoke, ekulo mmụọ na-asa, ekulo dike na-asa, ekulo ngazi. Otu katala ekulo afa ife fọrọ ewu ịkpọ ekulo ibeeto, ekulo chikasin, ekulo innocent, ekulo gabros, ekulo Chris Ụba, ekulo Ima Bishop Okonkwo, ekulo Ataeze. Ife fọrọ ewu itukata ekulo afa tuwe ya afa mmadụ. Ife fọrọ ya ewu ịnọkọtasị ekulo onye nwe m na onye nzọpụta. Ọ yọkatalụ belu, yọkata belu, yọkata belu, yọkata belu, otukwuru etukwuru ọkwụrụ ọtọ, otukwuru etukwuru ọkwụrụ ọtọ. Juzienu m kedu ife kpatalụ na krokodil ahụ ọ na-agba apụta. Ọnyanwụ majiki ahụ ndị a na-eme. Nyanwụ majiki ahụ ndị a na-eme. The presence of Ndi Udogachi led by the number one Emaka himself. Ezumike adụrọ ife ntị na-ata agwụghọ ntị anyị ezu ike. Ife kpọchakwalụ mmụọ mmiri iwu itu ekulo ezugo, ekulo ezugo global, ekulo ezugo 1 ọ ife ma ife ọgbọbere oge sef ọwụrụ na ama ife mere ọ na-etu ekulo o mechara fancha ọfụchara fancha adokwuchara fancha ma otu ekulo ayeyeye ekulo ayeyeye ekulo ayeyeye. Ife a ka a na-agwa na ndị amụma Elijah na ndị amụma abala eme aka ya ewe Elijah mmụọ mmiri wụrụ ndị amụma abala tikatara mkpu mana nya ya ikulu asaghị ha eme aka inwe okpuru si ya ngwa na pụtawa na ịgbana ya na ịma risi mkpata na ife ahụ eji ome ka m gwa ka ife ji aghọrọ ịhụ
ife eji aghọrọ ịghọ ụwụ na ndị Elijah nọ ebe ahụ, ịghọtago, ụdị ndị agha nke igwe. Ị na-anya ifu ndị agha nke igwe ka ha bụcha egbe. Enwere ike ịfụ kọmanda Stone, kọmanda Ebunias onu n'ala, kọmanda Kpekirikpe, kọmanda Ọmụla atụ egwu, ha ncha bụcha egbe nọrụcha ebe ahụ, ịghọtago, kekeke ha ncha nọcha dị nọrọ. Elijah wuzi Emaka nọrụzie, dere Ekulo wuzi onye amụma Baal nọrụzie die. Na majiki ha na-eme ewu na eweta ọkụkọ kịta, egbuo ọkụkọ, ọbara ọkụkọ ahụ na-apụta, eweruzie ọbara ọkụkọ ahụ bie na mmiri, ma o wee were ọbara ọkụkọ ahụ tụwii na mmiri, tụwii ọkụkọ ahụ ji ọbara ya na mmiri saịdị ebe ahụ krokodil ya zi apụta. A na-ayọzi mara ụma na-ebuzi amansi ha na-ebu. Krokodil ya anụghị isi ọbara ahụ osi ebe ọ nọ pụtara. Krokodil ya anụghị isi ọbara ahụ osi ebe ọ nọ pụtara. Nyaụma jekwa na ndị agụrụ na mmiri agụla krokodil ya agụrụ ahụ. Ị na-anya efu na eweta ha ọkụkọ ahụ, ewere ọkụkọ ahụ pịawa ya na mmiri, ewere ọkụkọ ahụ apịawa ya na mmiri, ewere ọkụkọ ahụ apịawa ya na mmiri, na-emeghasụ mmiri ahụ, na-emeghasụ mmiri ahụ, na-emeghasụ mmiri ahụ, na-emeghasụ mmiri ahụ. Ifu krokodil ya ahụ ozugbo osi ebe ọ nọ bịawa. Onye ndị ka a na-aghọ. Now Elijah na ndị agha nke igwe na ebe ahụ, so anyị egbu ọkụkọ tụizi ọbara ya na mmiri, because na ndị agha nọ dị, eweruzie ọnụ efu, ịghọtago, eweruzie ọnụ efu na ọyọrịyọ wee kpọbazie mmụọ Ekulo. Ịma na ọ na-enọ ma na-asọpụzụrụ amapụ ọkụkọ isi, ọbara ya ahụ atụizie ihe, owere isi, ịghọtago, wee nya arịnji bụkwa ọbala gbaa ihe na mmiri ahụ n'ihu Emaka ihe emezie. Ọbụma anyị ma ife a na-alụ n'ahụ, anyị ma ife a na-alụ, bụkwa ọbala tụọ ihe, oweruzie ọnụ nkịtị kpọbazie mmụọ ezugo 1, Ekulo ezugo 1, Ekulo kaka, Ekulo odogwu n'enu agha, Ekulo akara aka 1 of akata. Ịghọtago, ịfụrụ ya onye ahụ ife a na-agwa gị. Ọ sịrị why is officer with gun wearing shams on his arm to arrest mmụọ mmiri? Jenu na Lion Building, iruo na Lion Building, je jụọ ha, Doris Ifingona, can you please go to the Lion Building? When you get to the Lion Building, you ask them, they're gonna tell you, you know, you go to Lion Building, okay? Iruo na Lion Building, okay? Kwaka, I want to see Prince Emaka. Right away, mana onwe ike ọwụ niile obodo oyibo, onwe ike sị, I want to see Prince Emaka right away. Akpọ ya ọpụta isi, Mr. Man, I want to ask you a question. Why is it that na ndị agha ị na-eji eje na-ebu ọbụ n'aka? I demand answer immediately. Ka agụ na-eke hiti lahụ n'ofu ebe, ka agụ na-eke hiti lahụ n'ofu ebe, ịghọtago, ka agụ na-eke hiti lahụ n'ofu ebe. Moreover, ọwụrụgodu na-ebepụrụ ọkụkọ ahụ isi tụwa ihe, krokodil ọmaghị ifewu na-ebu egbo, krokodil ọmaghị ifewu na-ebu egbo, ịghọtago. Ya krokodil ya nọrọ ebe ọ nọ na-enecha ndị yi akwa mmemme, onenecha ndị yi akwa mmemme, ọkpọkwuru pụtara. Ịmakwa ife mega abatua ji aka eme krokodil ya. In fact, mega abatua ebukatana krokodil nke na-akazi ka o ji anyanwụ krokodil. Major abatua, the guy is too powerful now. Aka ka o ji si anyanwụ krokodil, o were aka ọnyanwụ ya olu etu ọbara apụta, amị ya n'ọkụ, and ebu basket anyị eji wee bu krokodil ahụ wee n'ọka. Ekulo nenekata ifa, Ekulo si mba na onu a na-akpọ m ụdị iche, ya na
ihu a onu a wonu ka esi ekwe na onu a wonu onye do akawụla aka onye aka ịsọ na onu Jacob ka ọgụnụ ịghọtago ekulo nnukata onu asị mba na anxiety dị n'ụlọ ị na-anya fụ na nke ikpeazụ na mmụọ mmiri na-asụzi ma nso na nke ikpeazụ mmụọ mmiri na-asụzi ma nso akwụkwọ na mmụọ mmiri na-asụ nso mmụọ mmiri na-asụzi ma nso so ọ na-ekata ka esi asị ekulobịa ekulo alụsị ike ekulo nwanyị ọma ekulo alụsị gbasiri ike ekulo si mba onu a ụjọ ọdụ n'onu a ebe ahụ ka alala nye so na ọgwụgodu na igburu eru nyawu ihe n'ọnụ ebe ekulo si apụta ekulo anyị ekwepụta ịghọta na maka ka kịta nwere ike ekulo ya ada akwụ anwụrụ n'ọka ekulo ya ada akwụ anwụrụ n'ọka si aghọwuzi n'ụlọ a na-aghọ ụlọ aghụghọ Ikenna na-agwụ ifu bụ ife ndị dọkarị m na-emekata ụlọ ife na Facebook a na-emegide ụlọ ife na Facebook a kuru mmiri chebe ụlọ ekulo nwaanyị ike mmụọ mmiri na-asụzi nso oge o merụ vidio o kwuru na nọ na be ndị udo gachi Ebube Chukwu ụzọ na Nnewi ndị udo gachi nwere ebe fa na-eje pụta wee sị ka eje tuo ha chọrị ọnụ a nnukwu mmadụ akpaku ịghọtago na o nwere ebe ọ na-eje ndị udo gachi wee sị ka ha bịa tuo ya afa alụsị iyi nọ na Nnewi eze yim nọ na Nnewi odogwu tụrụ agba na Nnewi ndị udo gachi wee sị ka ha bịa tuo ya afa ka ha bịa kelee ya ifuru ka ile si agba today's date is 13th of March 2026 nyezi ka o ruola ọka asị what is today's date ọsịgo today's date is ọsọwazie nso ndị enweghị paracetamol ndị enweghị shekene nwere ife faji barbecue ka krokodil awụrụ n'ozuzu jepụta ka kịta eme ka ya na-ata mgbu n'aka SF taa ewuru nkwụ ndị ụdị wee butuo ya wash it down nya trap ka abịa set and look let me tell you mmụọ mmiri jechi ije apụta nyasikwo na mmiri a gbafere krokodil ya yikwa ya egwuo ma krokodil ya asị ịbịara isusu ma onye ụlọ ala nye ịbịara isusu ma ọnụ ụlọ ala nye ịbịara isusu ma ọnụ ụlọ ala nye mmụọ mmiri chọrọ ibitere mmụọ na-ekperu taa nye egbu egbe chedo mmụọ mmiri ọbịa ka ọ lapụta mmụọ na-ekperu ịfara trust nobody hụ mma niile ka ya trust ọwụ na mmụọ mmiri nwere ike imecha n'ụwa chọọ ka o bitere ya ekulo banyị na ndị bụ egbe ndị dinta na ya n'azụ ọbịa ka ọ lapụta ekulo ọwụlụ na ekulo mmerụ misteki si ọkwa onu onye m na-ekpere ụda ife a ịghọtago ọkwọ ekulo wee pụta ka kịta mmụọ mmiri a ka ebitere mma mmiri chọrọ ibitere ekulo so ekulo jechi ije abata ama na ụmụnne ya ada wash video na-eme to avoid any casualty ịghọtago maka ekulo anụrụ ka kịta na-ede esi ya mmụọ ka ịbịa ka ịlapụta you go pay for am ịghọtago you must pay o nwere ife mmeri ọkwa mmụọ ka ị nagidoro afa wee lụọ ma ichu na enu na ndị mmadụ na-eto ịghọtago ọkwa mmụọ ka ị nagidoro afa
wee lụọ maichu na enu niile a ndị mmadụ na-eto uwu nya ka atọchọdọ ya atọchọ nọ ifuru egbe fụ ụmụ dimkpa bụ akpụ obi ịbịa ka ibitere m ịbịala isusu mọnụ lala nye mmụọ mmiri ịbịala isusu ekulu ọnụ lala nye ịbịala isusu mọnụ lala nye ị ga-ata afọ bitere na ya so a sịrị nka ngwa rizi mkpatalụ ka ngwa rizi mkpatalụ ekulu ji wee jụ na ọ ya pụta ife a na-eme ewu egbuo ọkụkọ atụghị ọkụkọ na mmiri ọ ewere ọkụkọ na ọbara ya na-apịa isi ọbara ahụ ka krokodil ahụ na-eme ọnụ from ebe ọ nọ were ọsọ gbawa mana Elijah nọ ya wit ndị agha ndị dinta bụcha egbe n'ọrụcha so anyị egbuzi ọkụkọ and let me tell you ha dị smart enough if gori na ife follow ịgba mmiri na perfume ahụ ọmụ ife na ewo na ihe ejere ndị na ife follow ha awụ ịma tiles na nkọ mmiri ahụ ife follow ha awụ ịma tiles na nkọ mmiri ahụ nya ka ama tiles na nkọ mmiri ahụ ka ọ dụka swimming pool ha amahọ na-eweta na information a chọrọ iweta mmụọ mmiri of course mmụọ mmiri ma ife mmụọ mmiri ya mahụ na collect chago information a chọrọ collect ọkwanye ka ndị wee na-asị ndị nwa dibịa don't very careful he owned all those fine houses ọ wụsa ya nwere bifo irutebe ifu nke wuno bifo irutebe ịbata Nnewi ifu n'ụlọ ịbata Nnewi ifu ụlọ ejikwa amụ eyi akwụna ụjọ ejighị amụ eyi akwụna ụjọ ịghọtago ejighị amụ eyi akwụna ụjọ so now the question now is ekulo or ya forgive kwonu mmụọ mmiri in a hurry for coming to betray him or her mohon na ekulo nwoke ka ekulo nwanyị mana ife mma ụnọ this is the greatest betrayer of all time mmadụ ịchọ ka ọ lapụta mmụọ ọ na-ejele ozi ka amịa ya taa ya taa wolu nkwụ ọcha wee wash ya down the stomach ebu nkata ọkwa egwuregwu ebu nkata na Siena ebu nkata ka m gwa ya eziokwu krokodil ya so n'ife abịara ịnwụrụ krokodil ntị isi etu afụ na egbudo narie anagide ehukpuru na-ayọ ma ayọ biko wepụta daa n'isi ngwanyụ anya ngwameda anụ ngala ka ama na ine nya anọkọta ayọwa krokodil si ya pịagharịda na mmiri ka ama na onwe ife n'ebe a nya megharị ya ahụ apụtazi na apụta mee ụṅara show me sign I need to see sign show me sign I need to see sign mgbe ahụ ehukpunata sekpuru ana ọkwụozi ọtọ o sekpuruzi ana na-aya ebiko n'ime obi ọ ya dasị anụ ọfịa pụtanụ mpama apụtanụ show me sign but no way go. First time I dey watch Ezugo live video dalo watch Siwenyike o e ada motive watch Siwenyike e ada motive e wotalo hapụnụ ndị nọ na comment section ekwu okwu ife ọjọọ kpọọ ife ọjọọ Governor Soludo is never after any omenala on the dibia ya governor manda na-achọ and ndị a na-achọ mana governor na-achọ fa yes onwe ndị dibia ada panic because na fa mana they are not in the list of ndị a na-achọ and the governor chọ na-edo after ndị omenala ọmụ ebe ọ ya eje bute ndị bịara traditional worship ha na iruo n'okwu edo kịta iruo n'okwu edo ụbọchị eji eme ife
n'okwu eto iru ebe anyị fụsọ ndị Godian religion ịchọ n'iti moto bukọrọ ha ncha niile buda ha ọka na ọwụrụ nọ ndị ahụ ndị a na-achọ mana ọma ndị ọ na-achọ and amarizi mkpatalụ eji wee na-achọ ndị ahụ so ntụ ọsọkwa ogwu si wee twistie ya ịchọ mara akwa ọchụ ọnụ na-ama eje mana ide mmiri mara ya jee aka na abụ ya aghụghị otu iru ebe ahụ egbe ha na-ezugo na ihu anya ọkụ gaa na your pocket ịghọtago ama ndị a na-achọ and ndị a na-achọ mana ọfa ka a na-achọ ndị agha achọ mana ọha ka a na-achọ ịghọtago ama na ọha ka a na-achọ ịghọtara ife a na-achọ ọwụ ndị wannabe native doctors a ụmụ isi akpụ niile a jewoto isi kekọsị n'ọfọ wụdị na-emisrid ụmụazị bai ha ma na ọha ka a na-achọ ụmụ ekperima people who want to bring new dimension to culture and tradition to ọdịnala bai people who want to bring the new dimension to ọdịnala bai ha ma na ọfa ka a na-achọ no doubt then ndị na-patronize fa ụha ncha nọ na comment section na-eti ololo maka na ha ma na ha na-emego ụmụ agadi nwoke one na ụmụ advancement one ka ị na-afụ na-abịa na comment section iche na ha watch program niile anyị na-eme they all love what Governor Soludo is doing ụmụ kịrịkịrị ọkala ụmụ okolobịa niile a achọghị ijechi ife ha ya alụ ha ka ọ ya wee fụ ha bịa na comment section bịa na-akọghị ọnụ n'afọ bụ ife this is the beginning echi ịgwọ ọgwụ a jebe nya pụọ jenie ya ejenie oge elugo unu ya ejeni wee je na-agwọ ọgwụ ichi ije gwa ọgwụ itinye risk of ịba moto jee tirie risk of ibu nsiwu nwaanyị ebi usi ebe a nata ebe ị na-eje tirie risk of ịga stop and search ndị polisi n'ụzọ ịghọtago Prince Council Godwin heti mmụọ mmiri ụnọkata nnọọ na na-ekwugheri why heti mmụọ mmiri makwa na ajụjụ ihe na-ajụ na ọdụ ka ịgwa m anyị godu biko emezina copy and paste unu edeceives na onwe na anyị godu n'ibi obodo oyiwo stop deceiving yourself biko emezina copy and paste ya anyị na-eme na page m biko ezuodo Peter ite ife ahụ ebe ọzọ ablock ngo write it again dekwa na open heaven ebidogo I'll block you immediately there you again ka mmanụ nwere onye jiri end broadcast join the open heaven there you again keta let me block you immediately anyị gold biko emezina copy and paste ahụ ị na-eme here I afugo m ife idere and I afuge na encourage na ife ọjọọ unu na-ekwu okwu believe and tolerating others na encourage na ife ọjọọ one day ife ahụ iji wee tụrụ ọkwa ifuru ụmụ okorobịa niile a nwa gị ya join ha iwe mmadụ ife wu na encourage ife ọjọọ ka a na-achọ ka akwụsị alụ na encourage na alụ ba anyị alụ nọkọtara chọọ ka ọ wụ omenala unu nụrụ na encourage all in the name of na Soludo na fight omenala ife akwa na mmụọ mmiri ha na-eme nyawo ọdịnala baị ọkwa nyawo ọdịnala baị ụna na-ewubata emotional blackmail n'ezigbote ọrụ nwoke mmadụ na-alụ n'ezigbote ọrụ nwoke mmadụ na-alụ ụna achọ ka unu wubata emotional blackmail n'ime anọlụ at the guise of na-eme ọdịnala nọlụ na-egwu ndị mmadụ waya anya ọcha ka o doro anya fụ na egwu is not even only that na-egwu ndị mmadụ wayo but na-anọ na-useless ụmụ okolobịa ha ncha niile gasarụzie debe ahụ na ije ha atụ n'ọfụ elu butu onye were ife tii n'ite donana ego abịaba keruzi ebe ego ahụ si abịa it is the question kelee ebe ego ahụ si abịa una na encourage ife ọjọọ thank God na Governor Soludo wu anụ ntị thank God na Governor Soludo wu anụ ntị ka ọ wụ na ọ daa n'ife o si etu a kechie ntị ya were ife pịa ntị ya like this
ha no ifu unu na-ekwu unu kwuchi onwe unu kono na-agwa mmadụ ya eji wee fụ aji ife nọkata unnecessary omenala pụ ụmụ okorobịa ala yes pụ ụmụ okorobịa ala a na-ekwu ha ncha niile na ọdọ ọgwụ amụrụ ọkụ bụ akwa na ife adọwachalụ bụ akwa etu ahụ ka ndị nna nna ha si wee mee ọdịnala etu ahụ ka ndị jee na okwu edo ka ị mara na ya afụ otu mkpụrụ oke ite dị ebe ahụ jee na okwu edo ka ị mara ọgwụ na-ekele eke dị n'okwu edo ịchị igwo edo okwu agbanụghị ife ya bụ iwu tabịa na nke edo ịbịagwo edo okwu ịghọtago ịbịagwo edo okwu ụbọchị eji eme omenala igburu edo anụ ịfụkwa ụbọchị ahụ abịa onwe nke iji bịa igbuola edo anụ jee kpesara edo ife chọrọ ikpesara ya kpesachala edo ịna nwere ife dụka jee dokwu bịa ka agwọrụ gị ọgwụ dị etu a bịa ka agwọrụ gị ọgwụ dị etu a ọgwụ etu a esi ekpesara Chineke ife ka ihe esikwa jee kpesara edo ife etu a ka ihe esikwa jee kpesara arụsị ndị agụrụ etu akwa ka ihe esi jee kpesara arụsị ndị ọkụzụ etu akwa ka ihe esi jee kpesara ụmụ okwu niile ahụ yes ụmụ okwu niile ahụ nwere ife dụka bịa ka agwọrụ gị ọgwụ nke a bịa ka ekelughị nke a bịa ka emelughị nke a bịa ka emelughị nke a ụmụazị ọgbara ọfụrụ awụ ha ji kpụbata ụmụ ife niile ahụ wurie na-egwu ndị mmadụ wayo wurie na-alafụsi ụmụazị be anyị wurie na-eri ha lokal champion wurie na-eme ha duzie too confident nọrụ mmadụ ọnọrụ benivu na ọbara egbu iri n'ime ite ya ebutere ya ego ịma mmadụ one nọ na nga because of ndị dụka akwa na mmụọ mmiri ife ha nọrọ ebe a na-anya oke moto na-arụ ụlọ apụta agwọrụ ọgwụ sị ụgụ gaba na iburu ọgwụ pụọ na onwe ife ya eme na irute ha ebe ahụ ọgwụ ahụ eruturarize ya machin onye a jee ya bata ịma mmadụ one a na-agụ ya agụ ịma mmadụ one nọ na nga today ịma mmadụ one nọ na nga today because of nka ite ịma na ite niile adọ na-aba akwa na many people nwe ite ahụ anọzi ndụ ịma na many nwe ite ahụ nọ na nga anyị gold ịpụta na-erecha anya sị na Soludo na-enwe freedom of worship ịma na-enwe freedom of speech mana ọkwa ọnụ maka mmadụ ji wee kwute ife tụrụ ya nga ịma na-enwe freedom of movement mana ọkpa ka mmadụ ji wee gagide wee gaa ịta n'ife mere o ji wee bangata nwụrịa nwụọ n'ime ya yes so enwere freedom but enwere also limitation and checks and balances enyere to that freedom. So ọwụzie na-agba ahụ na-enwe freedom of movement ịchọzie ka iwere ọkpa ka ije gawuye ọkpa ebe nwee ka o si wedu because na-enwe freedom of movement ọ na-enwe freedom of speech na-epụzi ọnụ gị ife sọrọ gị na-ekwu maka ife unu na-ekwu ife ọ ife yiri ka freedom of worship unu na-ekwu asịzie unu na-enwe freedom of worship gụmebezie alụ mebe abomination because na-enwe freedom of worship ọkwanyawo ife unu chọrọ ọkwanyawo ife unu chọrọ ngwana enwere freedom of speech nwee freedom of movement ịnụ na-agba egbe n'ọpa iwu eka garụ jee n'ebe ahụ kwa freedom of movement yes ma ọ wee nọ na polisi chọrọ invade ime ọfịa ebe ndị ntọ nọ garụ jee n'ime ebe ahụ enwude gị gwa ha na freedom of movement ọ na ihe ejekwa ebe sọrọ gị ije ịghọtago ịmọzi na-enwe limitations na even where your right stop is where another person's right start. Unu enweghịzi idea unu enweghịzi idea abi unu enweghịzi idea Messi Mogo ife na-ezi ebe a oziọma ịghọtago and oziọma enweghị time ana m ayọ na ayịyọ biko oziọma enweghị time and onwe time eji wee kwu na ewerere ewu na oziọma nke a ka anyị adezi ana m ayọ gị ayịyọ amụmụ ugboro ne mmezi ada ayọ na ife a mana
na-achọ ka mmadụ na-use ụnụ hash words nwee ebe denu na every activities must be paused because of I join open heaven na nche join onwekwa ife ọzọ m chọrọ ime eme nya ngụnwa ịchọkwa jee join oye I don't know ọ bụrụ na this particular message m na-enye ebe awụ at this particular time ka the spirit tirie n'ime mmunye because no nwe somebody no somewhere oziọma ya emetụ I don't know why you think I should cease from inye oziọma maka na open heaven ebidogo even part of ozi a na-ezi dụkwa capable of ịtọgata mmadụ so I don't understand you gotta go exit from this one that open heaven we will join later odoro difficult na that the spirit gba no leba e ma na no nwe reason mkpataru the spirit ji we gba go no leba o carry here to a man like you must not believe in Christ. It is not a must. It is not a must. But if you believe in Nkeni, do it the right way. Yes. Do it the right way. Man, if you see the two and Sigwagia, they like here, Jane a lion building knocker. You about J. Joe Emaka this question direct. Cause I hear, you gotta go. J. Joe, amomi fue kere umazi ande enwelum advice to okolobia baye. Let me tell you, ụfọdụ n'ime unu ekele unu eke o because the rate ụfọdụ ụmụ ikiri agbọghọbịa niile a n'ebe a si ajani etuna advocate for ndị nwedibịa odoghị anya na ụfọdụ n'ime unu na-ekechara unu eke debe unu ofu ebe ekerisichara unu eke everyday na-eje ọ na-achọsa ebe ọ ya eke ando confidence na ha ekego nwoke ka ọ ya ejipụta jikweri ewe were ọkpọsuo ya anya I can tell you that majority of the domestic violence are no firu no ojechana mananka akwa je mananke mmụọ mmiri wota foto kebe ukechago chena nonsense ni na ha na emeba no na alu olu nwoke kwuzi okwu okwu ile kwa agba ewe wolo okpo tiwa anya yes ewe wolo okpo tiwa anya the rate ụmụ nwaanyị si agwọ ọgwụ these days okay for ụmụ nwaanyị ọ na-eme nne ha na comment sections ana m asị what is this ịpụta efu nke ọwụ ọdụka mmụọ mmiri ịpụta efu nke ọwụ ọdụka amomi ọdụka Delilah ikwu okwu nwa dibịa ọmapụta ịbịa I know kedu ndị gwọkarịrị ọgwụ kịta karịa ụmụ nwaanyị gwa m ndị gwọkarịrị ọgwụ karịa ụmụ nwaanyị ụmụ kiri agbọghọ niile ma ụfọdụ n'ime ha nọcha na university ụfọdụ n'ime ha ngụnwa nwoke aya na-enwe obi take risk ha na-eteke na ịgwọ ọgwụ ụfọdụ n'ime ha ebe fa na-eje ka e wee gwọ ọgwụ anyị eji jide nwoke ka e wee gwọ ọgwụ anyị eji jide difa ka o wee gwọ ọgwụ ọ eji wee jide nwoke ọ laikiri ka o wee gwọ ọgwụ ọ eji wee chịkọrọ ụmụ nwanne die niile ya anyị na pocket o jezie gwọcha ya pụta confidence ya do too much nwoke kwuo ewe were ọkpọ wee tikpọ ya anya ịpụta ịfụ ha ha nọ na comment section na-enwu anya ka oke gwugwugwugwugwugwugwugwu yes ọ na-enwu anya ka oke ịtacha ma ọnwụ I understand them yes ụbọchị ahụ ejerube mmụọ mmiri ụmụ nwaanyị one nọ ebe ahụ ụmụ nwaanyị one nọ ebe ahụ ha bịara ịwụ ahụ na mmiri bịa ịgwọ ọgwụ ha ya eji wee gwọta nwoke ya anụ ha ikekwe onwe na ofu nwoke owoje wota ụfọdụ n'ime ha ndị jeziri ebe agwọlụrụ ya ọgwụ ha lụrụ ọrụ wụ ha ka ha na-etigwosi na marriage taa because na kedu ka ihe esi wee wụrụ ọgwụ je gwọrọ nwoke alaiki họgụ ke nwoke alaiki họgụ against his own will ka ọ bịa n'ọgụ o nwere ike ọ bịa n'ọgụ o nwere ike ọgwụ ahụ ekechi nwa ya anya ọ bịa n'ọgụ ọgwụ ahụ ya fọsị ka ọ lọvụ ọgụ ịbata ọ na-etigu ịbata ọ na-akụ ụkọ kwuwo yes reason onye ji aka ụkọ kwuwo because na ọfụghọgụ n'anya ọ ya akụgide owuwo ndị ngwu ya eji aka jeburu bọtụlụ ahụ itiri ya kwụwa ya apụkuru ya ofu anya
and oboso na ikuriri that day ke na be nna gị gwaba na ọgwụ gaba m jegede ụmụ nwaanyị jewenu jegede etu aka ụmụ nwa dibịa si agụ ụnụ sensus agụba sensus gụchasịcha sensus emi onwe ka ọkpa enugwu bụrụ onwe ka pakeji jedebe ebe ofu onye ọ ya ma onye ya na ebi ọ na-eme nne na ụmụ nwaanyị ya nwa na-ekwu okwu ụmụ nwa dibịa ha na-amagharị na comment section shamelessly o nwere ife kpatara nji adụ passionate about ụmụ nwaanyị reason because na ọha nwa na-anọkewe wite ụmụazị ọha ọnya ka eji wee sego nya ọha na-anọkewe wite ụmụazị most ewu ha na-azụkewe ụmụazị mụọ na ụfọdụ ụmụ nwoke na ọ n'iro na-achụ ego ịpụtazi efu nwata nwaanyị ọ na-ekwugheri onwekwa ụfọdụ n'ime ya enwekwa onwe nke nwe got ịbịa na comment section mụ n'ụtụtụ tata bịa na disgrace yari onwe ịfụ ka ọdụ ka nkakwu bịa na comment section mụ n'ụtụtụ a bịa na disgrace yari onwe ya ụmụ nwaanyị ị na-eji achọ nwoke ihe ekechi be nwa dibịa ikechie ya ka ọ nụrụ anyị ijezie agwụbara gị ọgwụ ahụ arụ ọrụ gwọcha alụghị ọgwụ ahụ arụ ọrụ pụta ijezie ka ije nyaghasị ọnụ ewee were ọkpụ tiwasịa gị anya tiwasịa gị ọnụ ọ confidence na ọgwụ mmụọ mmiri gwọrọ na-arụ ọrụ ọ confidence na ọgwụ mmụọ mmiri gwọrọ na-arụ ọrụ ọnya ka ihe eji wee jee ebe nwoke nọ jee ka ije chaghasị anya o wee kụọ ụdọ mbisịrị ụfọdụ n'ime ụnụ je gwọ ọgwụ ahụ wọkọrọ ọgwụ ahụ ịgwọtarụ onye amerụ na nwoke ahụ nụrụ ọrụ ọfụghọwụ oge ọnwụ na-akụ ka akpa aja den ụfọdụ gwọrọ ka e wee kechie nwoke maka onweghị ife ha ejighị eje na nke nwa dibịa mbụ ụmụ nwaanyị niile efọrọ ikwughị okwu dibịa ile ya gbapụta ozugbo gbagara ịba na comment section n'afọ ha ị nwere ike fụ enyi nwaanyị ebe ahụ sef ekpozi enyi nwaanyị si ya kedu ife wụ interest o ji eme efu ebe ekwuru okwu nwa dibịa kedu ife wụ interest o echekwa nne na achịcha plate abịa na my place echekwa niile ebu baịbụl na akpa were abịa na nke m ọ na-ebu baịbụl abịa na nke o were deceive mana ụdị ọgwụ ọ na-agwọ and ụfọdụ ọgwụ a ka ha ji agwọso ụmụ nwoke ọ bata n'ime ndụ ọ ghasa ife ị na-eme ọ bata n'ime ndụ ọ ghasa ife ị na-eme complete because ụfọdụ n'ime ha ụmụ nwa dibịa na-arịcha ha elu because ịmanipulate ụmụ nwaanyị dị very difficult ọnya ka o ji eme hafọ agwa a pastor nwere gift hafọ agwa a pastor nwere gift ha eme onwe ha principalities and powers mbụ ụfọdụ ụmụ nwaanyị a na-ekwu ọkwa ncha niile hafọ ha fada fụ ụkọchukwu fụ evangelist a young evangelist ka na-egoro egoro ha eme onwe ha principalities and power ka onwe ha ka ọkpa enugwu bụrụ onwe ha jee dia ịpụta na comment section ifụ ha na-erugharị ijezie mepe profile onye ahụ nya itie ibe aka n'isi ịghọtago so mfụ ha hazmadụ surprise ụtụtụ echi we'll come back again from this matter anyị afọ isi o nwere ozi nwelu for all those people na Nnewi na shield Doris ife ngo na adị mma ada na shift because na o nwere ebe njelu kịta ezigo you are defeating focus on the topic ihe ka mmezi we focus on the topic ya so ụmụ nwoke ka mma ada agwa mma agwa ụmụ nwaanyị Dolly international so ụmụ nwoke ka mma ada agwa mma agwa ụmụ nwaanyị egwekwa nụrụ ụmụ nwaanyị na-aga kụrụkerelu anyị ijekwa efu ha nwekwana ụmụ nwaanyị na-aga kụrụkere ana m afụ ha na comment section ụfọdụ n'ime ha na-abata na inbox m bịa na anụ ọgụ na nna ataki ndị spiritual fathers fa kedu ife fa na-eji achọ okay it is advised, it is even understandable na ụmụ nwoke na-eji ebe a ka ha bute ike mana ụmụ nwaanyị one ahụ afụrụ na nke mmụọ mmiri ụbọchị ahụ ejelu kedu ife fa bịara ime di ya ụmụ agbọghọ kedu ife fa bịara ime di ya
bitter truth and sweet testimony, my big daddy, I greet you, sir. Kedu ife ụmụ nwaanyị ahụ na-abịa ime di ya? Kedu ife fa na-achọ ebe ahụ? Kedu ife fa na-achọ di ya? So akpụta isi akpụta afọ ọnụ. In fact, ọgụ na-akaziri n'ebe ụmụ nwaanyị nọ. Video mmụọ mmiri a mmelụ tata enwetalụ more criticism somehow from ụmụ nwaanyị ifo ha in their late 20s, in their late 20s and in their early 30s. Ụmụrụ okwu ya nwaanyị ji ikwu ọte okwu eze because of impression oye nwere ebe ọ nọ. A lot of ụmụ nwaanyị a ị na-ekogharị agbaghị ebe ha ji ọkpa eje ịgbafere ebe ngụnwa anyị eji n'ọkpaba agbaghị ebe ha ji ọkpa eje maka agbaghị ifefa na-eje n'isi elashapụ ọsọ na-agba and ịchọ agba nga etu ya esi wee mma nwaanyị na-eje na nke nwa dibịa. One day m treat it as a topic ka m bụọ ha ike ka ike ha ghere oghe. As a man, ịchọ one of these days mma akụziri ihu etu ya esi mma nwaanyị na-ejere ihu na nke nwa dibịa. Mma gwa sayensị and etu ya esi wee ma na nwaanyị a na-eje na nke nwa dibịa. Ụfọdụ n'ime ha na-eje akwụ mmụọ mmiri tait n'isi. Ụfọdụ n'ime ha na-ada eje monthly renewal n'isi na nke mmụọ mmiri ma ọ na nke akwa ọ na nke ụmụ nwa dibịa niile efuru ịmahụ ịpụta ị na-ene ya anya si n'ọnwa 22 years n'ọnwa 23 years n'ọnwa 18 years na onwe ife ọma. Onye gbara unu onwe ife ọma? Onye gbara unu onwe ife ọma? Who told you na onwe ife ọma? Onye gbara unu onwe ife ọma? Ife ọma karịrị akarị. Mana one of these days I am going to tiwa akụ iwu nsugbe wee gwago ka ihe esi wee mma na enyi iwu nwaanyị ọ na nwunye iwu ọ na-eje na nke nwa dibịa. Ịmalụ unu na-eme emergency ọdịnala ha na-akpọ ya ọdịnala n'ọwa omenala ijezi ịgwa ha ịma na-enwe difference between omenala na ọdịnala. Ha ya ama omenala ndị Nnewi nwere etu ha si anụ nwaanyị, omenala Nnewi nwere etu ha si akwa ozu, omenala Nnewi nwere usoro ntu anyị si echi igwe ma ntu anyị si ahọpụta igwe ọdụ hereditary and other omenala Nnewi. Efe niile ahụ wụpịọ omenala. What is ọdịnala? Ọdịnala is the spiritual and the worship aspect of ife a na-eme. Yes, it is the spiritual aspect of ife ha na-eme. Wụnyawo ọdịnala. Nyawo ife ha na-egwu nke nwere something to do with the worship system. Wụnyawo ọdịnala. Ha amaghị ife dị iche iji onye ọwọsị anyị ndị omenala. Ọ kpojekwu nwatakịrị ojebu okwu ndị nne na nna ya 1 kobo ya na ebiri since over 3 years mana ọ sịrị na ọ na-eme omenala. Ịmaghịzi na omenala Nnewi na bife ịkpọrọ nwaanyị gụ na-ebiri n'ụlọ na o nwere traditional right omenala ị nidiri ifufil. Ọ marọzie mana ọwụkwa onye omenala. Ọwụkwa onye omenala ahụ mana o je kpọrọ nwa mmadụ dodewe onwe na university from year 1 to final year ya na nwaanyị bi n'ụlọ ya na nwa mmadụ bi n'ụlọ ka di na nwunye. O jehume fulfill traditional right n'isi nwaanyị a. Even up till now ya na nwata nwaanyị okwu bụ ụgwọ n'isi ya ka bi mana ọ sịrị na ọwụ onye omenala. Ọmọrọzi na according to Igbo culture and tradition no nwere traditional right ihe eme n'isi nwaanyị gụ na nwaanyị wee biri ka di na nwunye. Ha amahụ dị ahụ. Ọwụkwa onye omenala ahụ. Ịgba na ụmụ kukelekwu niile a na-akwụghalị
sịrị na ha na-eme omenala gwa mmadụ one n'ime ha mmadụ omenala be ya gwa mmadụ one n'ime ha ma omenala befa tell me any one of them where no na-eje agwọ nkịrịkọ jee na jụọ ese maka ndị mgbe gboo ndị gwọrọ dị ọgwụ ike unu na-eje agwọ edebe nkụta iwere onike tụwuo nkụta n'isi edebe nkụta isi etu enyeghị mma iwere mmadụ shapụ tụkwasị nkụta n'isi gboo ya na-agwọ ọgwụ egwọcha ya go na chikasi nhalụ egwọcha ya go na kọsharisi halụ egwọcha ya go na ibe eto halụ he abịakwa n'ogbe iwu a nobody isohodere nya ayari agụwa na ụmụnna gotago ayari agụwa na ụmụnna gotago yet ewoje nkụta tii n'igwe nkụta dị ndụ kechie ya aka na ọkpa tii n'igwe nye gị aka odo iworie sugide surie ye as devastating and as horrible as traumatic as ife ahụ you still did it anyị agụwa na agbata obi oge ị na-eme omenala imekpọsara anya ị na-eme omenala imekpọsara anya ụfọdụ n'ime ụnụ na-ewere ime abalị jebe na olili ozu iwere ime abalị ofu ụbọchị onye trela agburu na Bini eni ejeme mass burial ya ebiri n'abalị tụtụrụ crankshaft trela o jidere aka wee were egwu ha isi bụ n'olili ozu ụtụtụ ndị mmadụ pụta afọ ozu n'olili ozu a ma ọ ijebe na abụ ụzọ ịnọ by 12 o'clock egwu ha atụdo ụnụ kala obi ana m egwu ụdị ọnụ ụnụ na-aka na comment section ọ compare risk unu na-eteki abalị ndị na-enu n'ime ụlọ na-alaha ụla by 12 o'clock midnight ndị mmụọ na ndị mmadụ ji agagharị ijebe na abụ ụzọ ịnọ ma ọ ijebe n'etiti afịa ije chụ aja ma ọ ijebe na burial ground isi ọdụ ofu onye ozuta nkansụl moto pịawuru na ofu ebe abịa nye mass burial yeye ka na-achọgharị ụzọ ya esi wee na be ha na-achọgharị ụzọ ya esi ndị be ozi na-achọ hunger for revenge esi ọdụ onye ahụ binye were ofufe gbakpọ opi akpịrị ma ọtụtụrụ crankshaft ma ofu onye mekaniki jechala ọrụ na-ama pụta moto pịawuo ya n'ụzọ echegido ka ndị nwe bịa bụrụ ozu afọ ha eburu eje nye na burial ground ahụ esodo were iwe maka ọchịmata ụzọ ewere ana esodo wuru mgbọmgba spana ha etu agbụwa gị si n'abalị ụna enweghị obi ebe ụnụ na-akacha ụdị obi ahụ weda aka ọnụ na comment section nwe ife ya amị ọnụ ịkọ ọnụ na comment section nwa obere ife ka ọwụnụ ịghọtago ọ obere ife ka ọwụ ụdị risk unu na-eteki karịrị akarị ka ọwụzi ụmụ nwaanyị ọbata osi ifugboghị ife you will continue to listen ọkwa ime okwu a nnekwu ọ ya akụgidowu na mkpụrụ obi until ụbọchị ihe enwe sense I talk too much mmụọ mmiri ọhụ too much ka ọ tọkụgidoro yet ekuru ekwe ha pụta ọkwa ịnọ ka a hapụrụ ya for like 3 minutes he was talking still arụsị ekuru ekwe ha pụta crocodile ghara ya gbafere ịgwara ya you talk too much ịgbara ya you talk too much ịgbahụ you talk too much mana for like 3 minutes ka a hapụrụ dị mkpa ọ na-ayọ bero na-ekwupụ na-emetụpụ okwu n'ọnụ ọ na-akụ bero na-emetụpụ okwu n'ọnụ still crocodile ya na-akpọ ọdụ very wise enough to run away ha kreto baba ezigbota nwa nri pụta ka ị na-akụziri ha ife omenala awụ na nya n'opulu omenala pụta ka ị na-akụziri ha eye ka ha malụ ịghọtago ị na-akụziri ha ife ọdịnala Igbo ka ha marie 3 minutes ka a na-emetụ okwu n'ọnụ o mezie gwa ha na asị na ene na ọ ya emecha pụta mgbe ị na-akpọ ọpụta ọ na-epụzi owe pụta na na-eteki risk ofu ụbọchị nọrọ na abụ ụzọ nọ na-ekwugheri trela Dangote eferuo breki trela Dangote eferuo breki daalụ hinne
I am Ndi, and what they are doing is not ordinary. They are looking for money, 419 people. Dalu hinne. Yeah? A lot of umukulobia hana achacho asinopro achowe echekono nde nto ma nde ogbo Igbo amaghị onye ha wụ no ha bụje onye ogbo ya ma na ụfọdụ n'ime ha webe ha jere ịchụ aja na mmiri ka mmiri buje ha ọ maghị egwu mmiri mana agbara ya na ọnụkọ mmiri wee chụrụ aja na anakpụrụ n'ime ka ọma nọ ya ebie eze nwaanyị ọma oru ebe ahụ mmiri eburu ya onye gbaje mmiri oye ekwe gwa ndị mmadụ na onwere onye ọkpọ wee je mmiri oye ekwe oye ekwe gba ndị mmadụ na onwere ụfọdụ n'ime ha awụ osimiri buje ha jewalụ ụfọdụ n'ime ha egwu ahụ ekwedo ha egwu ahụ kwa na-atụ ha ha na-ejecha ma na River Niger ka o jefu oke mmụọ olu ebe ahụ mmiri eburu ejewalụ ndị ya na-ewuje na mmiri ya na wa agụgụ skọs na nga ha gana nke aha gaa nara onwe ha ịchọ jee jụọ ịchọ jee jụọ ndị a na-egwu aja na River Niger ka ịma na ha na-egwupụta ozu mmadụ steeti ịpụta ifu dimkpa mmadụ dị 22 years obere mmadụ 18 years 19 years ọgbada River Niger sị na ọ chọrọ ije chụọ aja ụlọ ọ na-atụkpụkọ banana sweet chewing gum ọ na-atụkpụkọ ihe na mmiri befe mmadụ ife na-eme mmiri ehuchasị aja kpụtụkpụ ma ọ na-akpuo nwa dibịa kpọ ebe alachapụ ọsọ ka ọzi ndị eze nwaanyị mmiri buje na na-agụ ha ọnụ agụ eburu onye ọwa enu na na-ada yo a na-ekwu ha nchọ wuru okwu ọ ya dị echi niile ka anyị kwụsịgodo ya ebe a n'ọhụ till tomorrow ka abalị ya maala anyị mma ka chi fonu